ụmụnne m, enwere some certain things na-eme n'ala Igbo, and enwere some certain things m na-agwakwa anyị mgbe ọbụla Voice of Uche na-agwa anyị wee sị anyị na there are some things nwa Igbo ya abụ omebe ị mara yes na ife a abụghị omenala any tribe n'ala Igbo entirely. Achọrọ m ka unu nene vidio kịta, nenu vidio anụnwa this very sacrifice ha na-eme here. Nenegodi na ya ọ bụrụ na ị na-echa vidio anụnwa ka anyị were gazie. Maazị Dibia oji nkụzi eme ọjị Matias Ezeakụ and other omenala Igbo specialists asị ka njụ unu ife a ụmụaka a na-eme here omenala Igbo, ife ụmụazị a na-eme n'ebe a omenala Igbo, etu a ka our forefathers si wee mee omenala Igbo, etu a ka nna nna anyị ha si wee hand ya over omenala Igbo by igbusisi our innocent animals, by pollute our waters. Ọ ife a bụ na omenala Igbo. Ọkwa ifu gị ya. Now, ife m chọrọ ịgwa anyị na vidio abụ this video is never whatever that happened na vidio anụnwa ọ bụghị Igbo tradition anywhere. Agbana abụ ezu na ama mbara think na ya nwere ife ahụ. Wee na-agụ ọnụ si ụnụ biko nụ ndị Igbo o nwebụkwa ihe a m mere ebe a wee sị na onye jiri enyi were kwa ọnya kedụzi anụ ị chọrọ ịmata. Mgbọsị gburugburu n'ala Igbo ofu mkpụrụ ọjị ka eji eje ayọ mmụọ ife, ofu mkpụrụ ọjị ka eji eje na mmụọ ayọ ya ife. Mmụọ meziere gị ife ahụ ị gwara ya, mmụọ mere gị ife ahụ ikpere ndị iru ebe ahụ ya ata dị ọjị ya aṅụ mmanya nwere ife ihe ya waa ọjị ahụ awụrụ ya mmụọ emuvuo njem ozugbo ozugbo. O meziere gị werezie aṅụrị were bịa jezie ebe gị chọọ ihe dịka ofu egbene ịgwa ya na ọ bụrụ na o meere gị na iyi abịa kele ya ijezi ebe gị weta ife dịka ofu egbene na ji ofu ji wetara ebe gị chọzie nkwụ enu maka mgbe ahụ onye ọbụla nwechara nkwụ a na-etere ya bịa etere gị mmanya gbọsị ihe enweta iburu ya n'ife anụnwa wee jee n'ihu mmụọ kenee mmụọ si ya thank you na ife niile na o megolo gị ofu egbene ọkụkọ ị ya amata ife bụ ife a mmụọ ya emere gị mbọsị bụrụgbọ na-abịa ekwe mmụọ na anyị ma abịa buru gị ewu ụbọchị do na ife ọma mmụọ dịka ọ na-eku ume, ife ọma mmụọ ebe a na-egburi mmụọ anụ ọ dịka ọ na-eku ume. Osisi mmụọ niile dị n'okwu mmụọ ahụ fancha niile ikuku a na-ebufa ncha ka a na-enwe aṅụrị na ya abịagbuo ewu na ya abịagburu gị ewu in appreciation of ife mmụọ ahụ mere gị. Adịghị eji something like this efi na abụọ ewu zuziri 4 5 ị na-atụgbukọ nye n'ime mmiri makwa ife bụ mmiri ịmakwa ife bụ mmiri n'ala Igbo. O nwere ụdị ụmụ obere mkpi ụmụ obere nwa ya ewu ọdụ ọkụkọ a na-eji eje na mmiri ịtụnye ya ọ bụrụ na ọ gara kwapụta fine ọ kpagharị ebe ahụ mgbe ọ na mmiri ahụ chọkwara werekwu ya so far sometimes if you need ịtụgbu ihe imetụ ha n'ọkpa ya na mmiri dobeziere ya n'akụkụ ebe ahụ jebele onwe ya mgbe ọ na mmiri ahụ chọrọ werekwu ya ọ ya nwe ya sofa na imetụgo ọkpa ya iji webe na mmiri sofa na ọkpa ya emetụgo mmiri ọ na ịtụnye gị na mmiri ahụ ya metụ mmiri ahụ mmiri ya were ya weda na krokodil ọ bịara were ya o weda na ọ bịa were ya o aja gị ọ gaghọ krokodil bịagodo ebe a kpụrụ ya taa ọ bụrụ na aja gị ahụ agaghọ mmadụ iwere efi na-abọ tụgbunye na mmiri ọgụ nwere ebe a na-eme ya gaa were efi abụrụ ụmụnna gị gaa were ego efi a gaa na mọdụrị o nwere ndị nidiri ego efi a obere ife kwatara na obere efere like this tinye obere ife tinye ife dị ka ụyọ mgbere ụyọ ma ọkụkọ were ihe na-anụ nwa were ọkụkọ ọcha egbene ọcha ọ nnekwu ọcha ọ egbene na nnekwu dependent ife mere gị gaa na mmiri nyefe they will accept it. Ụfọdụ ya ekekọ nnukwute ewu ịbịa ịfụkwa mmiri ahụ bupụtakwa ya n'akụkụ mmiri adịghị achọ ụmụ ife alụrụ inye ụmụ ife na-esi isi ịbịa na mmiri ọ na-esi nke ikpeazụ akịta na-atụgbukọta ife ha bụrụ awa tradishọn mmadụ onye ọbụla bịara ijere be ya ọsụ gị na iji akpụta efi ka e wee jebe na mmiri ikwere ya ma na o nwere ihe ọzọ o nwere mental ọzọ ị nwere problem ị nwere a very serious case ịdị mma akpaghe gị ike ama na ifuru ọdọ mmadụ ịbụ nwere ụdị ife eji eje mmiri nwere ụdị ife eji eje nwere ụdị ife mmiri na-arị nwere ụdị ife mmiri adịghị eji unu ejezina na mmiri agbata ọsị mmiri eburu mmụọ uke were aka instead ịsacha gị alụ sachapụ gị nke ibu mmiri ebunye gị mmụọ and uke ndị mmiri na-adị egwu ife na-abụ highest. Since m fụrụ this video adị m very very angry. Iwe na-ewe m mara ka esi eje in certain places mara ka esi eje alụsị mara ka esi eje mmiri mara ka esi eje na ndị ichie mara ka esi eje na agwụ mara ka esi eje chi gị mara ka esi eje na ụmụ ife a niile ka ndị mmadụ hapụ ịhọrịzi gị mara ka esi eje na ngwu mara ka esi eje na akpụ mara ka esi nke ọbụla nwere ife eji eje na ya dibịa sị gị dibịa bịa esi bịa idisivu gị si ya no let me go home ịnatabeghị mara nke ọbụla eji eje nke ọbụla chọọ onye ya ejele gị ọ ganyere gị ya onyere gị nata dịrị onwe gị oke maazị na-ekunukọ mmadụ kedu ụdị ife bụ ife ndị yahoo ka bụ ka ọ gịnị kedu onye na-efe such idea who gave them this very idea kedu onye na-efe idea anụnwa ndị a na-emebisi things si na ụka na-emebi tradition na-emebi everywhere people are just
are just now has things. I don't know why. I don't know why. So because Jumanese, but if you could see Ijina and Corbin, what the hell is nagi? We are now back to our tradition. Kaime ya kodemma. Kenekwe moon.